Ona baba kalisia duguchi hoba mwote nyezaba mwote hoba ugiri nebo jengwa ba nomba bayani na wata kile aji nwa maka jengwa ba nomba ibo mele digo ne ibo molo wa nomba oba Chingwa ibo chingwa Ibana chingwa No wala fonde fopodo Ara po Nda chini ibai Mama bonde no state Ngo chingwa Kama na ba ya baloya Bosa nyoya maboya maforo Kamili lo fode waka balewa Azaba gule okebo apata gule le bale Kawaju wasa onya hapo Chingu bo nomba Bo apata tu wasa ni ajuta la sonya hapo Chugu bo nomba Eza hino le Ya no na lo kolelu Ya ibo bagire Chengwa ba hola baba gidafa aponda chini le bayi Mana baba moja no giba wa bugolozu wa bozo no hugo baba la ya wa na ya na porozo nya wala wo nwo chengwa ba ho onya gule le bayi agule ri kemba Anu mwari na nye nabia Osekwa ni beri kingdom Mwagule Freedom fighter Obya Bawa nawa Welu sana hapani nawa Apuna wanawa na urugorezo Bawa nawa Na wana baba jeli Baba ngombo hamrosi Baba hamrosi keji Bawa nawa muro Owe chebe chiche Wasi nabu chingu mpo nomba Nabu nyabu isa fonsu Kaweli polisi Eze bulu chingu mba poche Uwe chingu mpo nomba Owe jeba Owe tokwe Chili polisi ahwe nini Owe kuchie Obali polisi Oba tabu lele babi Naba chingu mba Waponya chengwa Abe sini na buzo Abe mabala Mbula na dini mokwe Buba hinya Eze chingwa Makarela nema Nanyanya mokwa nataluchi Natachika ijalo alwe Mweze rino Chengwa bala Nyana bala buzo mulawu Ake metra laka Waponya chini bayi Babu wobe, na polisi adini ya. Babu ebu wobe, babu polisi adini ya nizo. Oga na chiyo, chiyo bago oba. Ewala chiyo oba. Osa na kale sahara, kale sahara. Kale sahara, osa na kale sahara. Chiyo mahamba, kale sahara. Osa na kale sahara, kale sahara. Lady gozi ya, kale sahara. Osa na kale sahara, kale sahara. Wanezeko sibulu wapo Webulya nguya Origevya Andi government nina Wede certificate Wanya chihu banaka Mbulu Nako kodale kwa Mbamu di shotia Mefoni etina mpu
bụ onye ga-anọchizi obi m na mmụọ ka m nọsịrị n'ụka na ndị lọya oge niile na-ejesi ụka ma ndị mekọga injiniarịn oge niile na-ejesi ụka chimụbọmụ mgbọdogwu ụmụ nwaanyị ọmụta oge niile bụ sisters ibugo eze ahụ ribe agọnọdị mma chimụbọmụ mba ekpọnwe ha eze nwuru agaji ọgọ ndagwụla eriri ya bịa bụlọfọ n'ọbụ ọfọ maọbụ ọfọmụ mgbụlọ ọfọ bịa ọfọ nwa chikụba bịa ududu niile ya odudu ebuka ududu nke ịbụ mmụọ odudu ebuka ana m aka chikụba nwa oluwe nna m aka ibu niile nna m amagara mgbuwe anụ chikụba agaji ọfọ n'ọbịa wo agaji ọfọ agụlụ na agaji ọfọ n'ọbịa agaji ọfọ nwọnụ mba eze adịgo gwani eze adịgo bọọlụ mba nwa gwara ihe eze adịgo nna nwa adịghị nna mana ọfọ sị mụ keneli ya pi enye obi ọrụ eze Abu PA agaji ọgbọ ndagụlụ eriri obi ọrụ nwanne m odogo n'ịna m ọgụ ka wale kene maka mmebụ na-enye nwere n'isisi fọma eze nwuduru agaji ọgbọ ya nyocha bụ n'ọdị mma nwududu niile ya chidimma agaji ọfọ eze nwududu machi ụba anyị wele ekene ka nkene mụnachi eze nwududu agaji ọfọ ogogo mụnachi ada na ọ adịrịghị mma ya na onwe bụ ụlọ ọmụmụ n'ọbụ onye Mrs. Elizabeth na-amụtala aka ji ọfọ Elizabeth Chinwụba olenu Chinwụba o nwere onye bụrụ enu ya nne mụrụ urudu na eze nwaanyị nne mụrụ na alụwa ka m were ekene nwanne aka ji ọfọ ọ sị m ọ bụ onye nke si na niile ya ọ na-esi ngezi na agaji ọrụ n'obodo $1,000 ngezi na niile ya nso na kanisa hụ ha arapụgo m ndị bọọlụ mba ka nnawaza na na-agụrụba gị chife emenike obi na na-agụ ke nga gụrụ niile ọ adịghị mma ike udo ọ na-apụla abịa ọkpụ n'ọnụ nwanne m obere ụwa kenge nọ n'anya niile pụrụ abịa obi n'onwe ha kengara iwu mmụọ ịmasịrị nwa kọmpini bụrụ kọmpini n'ebe ka eji mara ikenga jeni kọmpini Nigeria Limited aka na magoro na nwe jeni ihe eze eri ya ọ adịghị mma ike nne nwobi ahụ awele kana anje kene satome ochukwu ọkpala ọbọzi enwelo niile ya leke mọkwụzi enwelo orere igbo niile ọdụdụ irewe aja alụsị nwata bans alụ orere igbo niile agaji ọfọ n'ime agụrụ banye ọdụgụ enyi amọgọ ya agaji ọfọ n'ịzagoro ya ọ na-amara na agụrụ ihe na-eme ọgụ ọnụ ọrụ ọnwa eze ọgọdogwu nwanne m ochie igwe nwanne m na-enweji nwata eme ọgụ ego nweji moto eme ọgụ nwanne ọ gbatụrụ ehi n'obu oyi ụka si bịa oji moto eme ọgụ
bịamele m nke m ọbịa ụlọra niile mma nwachi elugo n'aka odogwu ị na-eme ọgụ chi gị na-emerụ bịa odogwu na mụ na-aba anyị odogwu ego bịa ka nawa nwochi ihe iwe na mụ ya nna ya maka nwanne sori owo na mụ na owo nweze niile ma oho nwanne m sori owo odogwu alụsa ma ma abụrụ gị ọbụla onye ilu onye alụlụ ya mana nwa bụ na ọbara kenya ị na-alụ geeti ndị kpọpụrụ obodo oyibo erika ite ego owo na mụnya owo dada owo na mụnya owo do ịmana owo abata ose na kalịsa hụ ha owo na n'igbo niile ọlị na kalịsa hụ ha owo na mụnya niile ọlị na kalịsa hụ ha eso ni obodo ọlị na kalịsa hụ ha kalịsa nwanne m Nikelu Chinweze onye mmemme agụlezi Igbo niile odogwu nweze niile ọbịa Amaka nọrị eto aka ekpucha nwa aka mmanwụ akpata eto aka ekpucha nwa nna aka na-ekpuchiri ahụ achacha na anarị eto maka blessed Ike ọnụ ụwa ike Senegal nwa mama dalụ Ike na Senegal dogo weze ihe ike Senegal dogo maka n'ọbịa onye obodo elu n'elu ego n'elu anya ke n'ọbịa m onye polisi onye ka mụ na ịnya ime onye polisi nwanne m ụlọ ogwu Ugochukwu Anthony Rinne na ọ adịghị gị mma anyị bụ St. Anthony maka mmanwụ na ndazi nnụ na alụ m ụlọ ogwu na odogwu nweze niile ya ekere ebe ọlụkpaa ka maka onye isi eze onye isi nchụaja onye isi ndị polisi Paul Nnaman onye polisi nọ ebe ego seje Ezimo na Nsụka onye Ezimo n'ime Nsụka St. Paul odogwu na onye polisi ọga anyị ọha adịghị mma onye isi anyị ego n'elu na ndị aka na isi mmiri tata odogwu na ihe ala Managing Director ọ ga-adị supermarket niile ya dị n'ime Ọstra niile na Ọstra ka anyị na-akpata ego anyị ejewe ugboro mmadụ ka ji jee ugbo ya ka meze onye mana ugbo Managing Director Winners Group niile Nigeria Ọstra ọ ya dị lụrụ mma Wina sayi wumbe Ezi nwanne onye manugbo Managing Director Ayim of Nigeria Akunna Nigeria nene Kanja kenne Sabasi Emo Sabasi na onugwu wano na nachala nene Anugwu one, Anegwu Achala, Dogu nke izi n'Imo Steeti, Dogu nweze niile ya onye ọma Nostra, ike dị ụmụ oke isi eje nweze niile ya ọ adịghị gị mma Kebaga Chief Chukwudi Eze Ụgbana na-enwe mmanụ ọgụ n'ojo otobịa ụgbana niile ya onye ọma na Nostra Kemaka nwanne Ben Ogwe na nwa melọgọ na amụka Managing Director Grace Palace Hotel na Lagos State niile na onye amụma n'Igbo niile ọbịa
Prophet Stephen Nzekwe Kenga Ikenga Noka enwe ndo gbatule Ikenga na Spain Memelogo nini Ikenga Nostra enwe melogo nini Ikenga worldwide enwe melogo Ukenga Europe Ikenga wanina babuguru Dogu mweze noka Alo Prophet onini ya Adelege maho Oya mama Oya Oya mama Oya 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 mama Kiwelu ugogi Oya mama Ikenga nini ya Oya mama Oya Oya mama Yano nige chile go Eza di kodi Miyako ni memuri Enu sautu Anu wa sautu nini ya Chukune ribo nini ya Ewa le mwaka nekuno subia Chigbado nyebusi Chigwadeze Chairman and Managing Director Ben Chooks Nigeria Limited Gogono Adenegima Lagos State Yokida Patakagi Chigbado Yiboni Yana Ogobu Chona Oyima Kanana Gogono Adenegima Enugu State Yokizibia Ekena Obia Ekena no Oil and Gas Nigeria Limited Roslyn Udefeso Nana ndo batuleni Nana batuleni nini Lolo nini Ifa ilochubana Nano mbesi amana Batali na bumo Ekena Orikebea Natadabo kanaja Ekena wanem Wanem uchekube Chukube chukuma bogude Oye minister Dalu kelezi master Chukube chukube Adelegema Onye mwazo kano Nasi mukanalia Obi na wana Obi mudabo Waja kata nidi mao Adelegema Onye police Obaino Kari wini mweke odogu President Gabu no member of Friends Committee Godi wene mweke naho Iwo lojiji maji Anya nubi odiri mi obia Kirete wanile Alo godi wene wene obia Badelege mwodiga Kanja nala kobo Kanja kena nyeje mono Chukudi mwachi eke nile Onye mwanyi Onye ma wanne mo Nyeleke poto Ya Chuku deri nyezanyo Nyekele poto Onye mwanyi Kama kamatu Matu obi kwele mu Alamako master Alamatu orini ya Adele mama Achini kamnatanu Kanja kena mwana yese nachi Prince Ike Amechi na wanne mu Obala mwana yeze biachi Magudi video dewe Mada smaso nachi Akanala plants on the chado That's more sunny now That's more sunny Boga bata bata I could in him It's a Nagalisa I could in him It's a Nagalisa I could in him Ole Nagalisa Obala mwana yeze Ole Nagalisa Namalago memo Anamuka iseje Oyo mudoko bugu Udugu na adelegima Matade bogu kide batakage Kiwelu ugo Kema golu chugu dehekwa Mwanyo Mawono ya adelugima Chibika udehekwa Adelugima Chibikami Tawa weze na ini ya Chidera no dego Adu debe Halu chidera no ane ya
Pasana bagaba bagaba edikedo bagaba odilo bagaba owelu bagaba tani bari nole bagaba maneli aku bagaba oyo bagaba wande mo jije ma nalo wese ni na jije ma wale wa mada ko mego no buji ki jamo dara jije wanna wese ni mi awo mari ba ile le gba bo si alo abia egbe yo ga ji bia nwa go anya wala kena anja kena wanna anya ka ko ake wanna oluwa mi ya iko oluwa ni sofia abala ke se ibe o me logo na ni aba ah dele ke ma Basalama wa me chano aina la ya wa go aina la yi mo le aina la ya wa go aina la ya wa go aina la ya wa go aina la yi mo le aina la ya wa go aina la ya wa go aina la ya wa go aina la yi